My name is Moses Obu. This video is going to be too short because I want to go straight to the point and tell you or tell us exactly what I want to tell us. And this talk belongs to the Eastern politicians, especially governors, senators, and some of those newly contesting aspirants in the Eastern region in Nigeria. I want to warn you, not to ask you for a favor. I want to warn you. As in, when I mean warn you, I am warning you with the deepest part of my heart. The issues of anybody who come from nowhere, you will begin to use MAZI NNAMDI KANU to make videos and send to the internet and campaign. If I win, I am going to release him. If I win, I am going to release him. I want to ask you people to stop, please. You people should stop that. Today, it's too annoying, it's too provoking. And it's too irritating. Just another statue. As in, look for a different thing entirely to catch your audience, hold your foolish masses. Stop using Nnamdi Kanu to trend. Stop a kind of making jest of our emotions. This statue today. That the we message won't be taking this again. Will go around to all of us. Because we will start taking records from some of this message nonsense you are very fond of. I remember when Soludo wanted to contest, he used MAZI NNAMDI KANU to trend. He used MAZI NNAMDI KANU to catch his audience. To make, I was telling people that this man that is saying all these things, we'll celebrate you here. He used the issues of Biafra and all the rest of God. I was warning some of my friends that this man that you see that is saying these things, he will be the first enemy of Biafra. And the first or the number one enemy of MAZI NNAMDI KANU. As soon as he won that seat, he wins the seat. And that was exactly what happened. Today, he is the first person, or the first governor in Nigeria, who doesn't want to use his ears to hear Biafra or MAZI NNAMDI KANU. They are two opposites at each other. They are at very much rivalry. Now, somebody in the name of IPOB is now campaigning using MAZI NNAMDI KANU. And these are men who actually conspired with the Northerners to readopt or to go and extradition MAZI NNAMDI KANU. But today they are using the same person trying to trend and make facilitate their people's audience and people's loyalty, the masses' loyalty, especially the Eastern region. Because they know that every emotion of an average, reasonable or rational Igbo man is how Nnamdi Kanu will regain his freedom. So they are making jest of us for no reasons. Somebody is coming down from Abuja in the form of APC governorship aspirant in Abia State. His mouth now is he didn't see any reasonable campaign that he can make. Is I am going to release MAZI NNAMDI KANU. If I won the governorship of Abia State, I will make it happen. You people should stop being stupid unnecessarily. This is too annoying. I am warning all of you to stop this, because we will start keeping record of some of this nonsense. And when the day of reckoning comes, we will show you the videos where you are talking nonsense. We will show you all your tests on Facebook where you are talking nonsense. Whether you are the one that are talking them or people are talking them on your behalf. Warn them to stop using your name to make jest of people's emotions. Thank you. Bobby working a kwamo when the man Jamon. Imana that short video na check it up. This our brother take a on your kumaka yende Biafra yendo. Then one particular reason US na man with a video ya also because some of his video will look on agi kuna because when we comment somebody drop him. And imana drop all this kind of comments. If it in a one some of them base yoku. And we have a mother name sometimes. If it in a katanya simba. Kada kapukene okweba na acho followers mmadụ abanga maka ihe na maro. So it's better na mmadụ gbalụ okwu na ụka ọsọ. So nya bụ ihe wee bụrụ ụka wee bụrụ ino. So biko ihe anụ okwu na this video is very very important. Ndị Igbo ndị politicians in the southeast anyị onye chọ ha na ka ndị mmadụ like ya o wee were MAZI NNAMDI KANU wee zọba ụtọ. Unu ma ihe niile ihe mee na 2023 election eme
most of all the whole governors niile about today on a southeast ji Peter Obi wee zọrọ ụtọ because ha bịa wele afa Peter Obi wee ligote n'elu that ladder. Mgbe ha ligotezi onye ọbụla wee megwere wee babazie ebe uche ha dị. Nghọtago sọsọ Alex Oti bụ onye na-amababịa ha pati ọzọ, mana people like gọvanọ ndị Enugu steeti ọmaba n'ọzọ. Ịmago a lot of them ka nkụ mabacha pati ọzọ because na ha na-achọ ma ndị House of Rep ma ndị Senate ma ndị na-ji Peter Obi wee zọbụ ụtọ mgba. So this is exactly ihe ha na-achọ ime maka Maazị Nnamdi Kanu, maka na afọ na ụkwa na-apịa na mkpụrụ adawa gị ya. So onye ọbụla wee chọba ebe o yi eligolo ka o wee dịkwa ka asị na ha na-ehekwu. Mana the most important thing bụ onye ọbụla na-achọ fọmfoju akpa makwa na ihe onye ọbụla na-eme nwere ụgwọ. Ụna na-aghọta ihe mere njiwe na-abịa ka na-eti ọnụ n'ụdị ihe anyị zatina ka ọ na-abụ na mgbe oge elu asị na nwere ihe unu kwuo maka ya na ndị anyị nwa jikwa wee mee nke ọzọ. Achọrọ m onye ọbụla emere ihe ọbụla ọ chọrọ ime, mana avoid iji mmadụ ibe gị wee ligolo maka na gịnị etere ugbo etere ose ofu mgbọsị ihe ahụ iji maka ya wee ligote ya eme gịnị wee mepụta ka e wee gbapue gị afọ. Because onye ọbụla bụ onye Igbo today ya sị na Maazị Nnamdi Kanu mejọrọ isigoro onye akịnị ka ihe Maazị Nnamdi Kanu mere gị pụta kene kwuo ya ka ụwa wee n'ụlọ ọnụ gị. Ọ bụrụ ịpụta ihe ọsọ imepe ọnụ Maazị Nnamdi Kanu chọrọ mee nke ọzọ. Ihe ndị Hausa kwuru ndị Hausa mara ikpe si na-ene ihe ome, mana ijuzi onwe gị ihe niile ajụ na nọọtụ cheki kịta nọọtụ na practice Sharia law. Sharia law ha na-eme ha allow ha nụọ nwa 12 years nụọ nwa 11 years 10 years, mana ha ji Sharia law ha dị against ile mmanya ime bar inwe họteelụ. Mana ụmụ nwaanyị ha na-agba n'ezi kpata this na-agwa gị onye ọbụla too na nọọtụ ya agwa gị exactly this truth na-agwa gị. Ụmụ nwaanyị ha na-agba highest then nke ikpeazụ ha wepụtara ọzọ kịta sị na ndị ọbụla na-practice ịmaga ihe ọ ya wepụtara ma ndị a na-eji laptọpụ anọ n'akụkụ ụzọ na-edozi foonu na-download egwu na foonu na-download film na-ya bandị ha ncha niile na ụmụazị ji amụta ihe ọjọọ mana ụmụazị ji amụta ihe ọjọọ mana ndị okenye unu na-pass law ka unu na-anụ ụmụazị 15 12 13 years nke ha bụrụ ọrụ unu ihe ọjọọ. Ụmụ mgbe mfodo atị na sị na ọka mma ka ete agba obodo a fensị separate anyị na north na anyị na ha ekwesịrị ịnọkọ because na iwọcha vidio onwe mgbe nweta vidio ka ha si wee na-eje na Ojukwu roundabout wee na-eme ha na mkpamkpa ha na-akpa ebe ahụ. Ndị mmadụ chụwa somebody bịa na the comment section na-asị m na n'ọka hụ mma ndị Igbo anyị adopt ndị Hausa ahụ train nwe ha ka ha gbaa bọị n'aka ndị Igbo adị ndị send ha n'ugwu Hausa. Njisi onye ana ọya sị unu kwụsị ịbụ ụmụazị ka ọkụkọ unu bụta unu azụọ nke unu ya azụnwu. Ọ bụrụ na unu asị na unu ji ego izino beta na somebody na nọta adoptụl ya ọmadị nọ na nọtụ na mee alamajiri ọsịm mba nsị ọ ka mma na ndị nọta adoptụ instead of itiri that guy si n'ụzọ ụbata ha n'ịgba ka anyị nwa bịa zụcha maka na ọmata ihe onye ezi nyere nkịta gị nne at the end of the day nkịta gị ka ya nata yard. So you cannot feed something that will destroy us tomorrow. Ịghọtago onye nwata anya zụọ especially nke ndị Hausa ọma nwọkụ ọsọ si ebe ihe mụ na onye akpadewe o wefu sense n'ihe m na-ekwu wee mee ọnụ ya pịa m. So ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.